Unoma. Imagine I'm the kind of around 18 years. I grab your son and give Kunka. More than I'm attacking on my Facebook, my WhatsApp. Now, I'm pushing them who attack and I'm sure or in on him. Or what attack? I don't know why in him. Imagine I'm the kind of around 18 years, Imena, na Enugu. Zora Yulo. I'm going to say more than I'm a again. I'm going to imagine I'm the kind of I got boy going on. I got talking about. Imagine I'm the kind of gather Kenya, you win the money. Imagine I'm the kind of being a Kenya with a woman, no baby. Now, what the most expensive vehicle? Go to that place. Imagine I'm the kind of way home where you home. You destroy like a league. Imagine I'm the kind of rabbi and the governor Sego. Yeah, walk to Tabeba accused. That was what angered them. Yeah, they deny, yeah. In care, I'm scratching the surface. Imagine I'm the kind of the corrupt and not fit to lead IPOB. Imagine I'm the kind of romancing with a group who want to buy because of him. And one year, who to their hope. Now, photo. Yeah, but go on my cattle. Do it, yeah. And when you know him, Henry, or keep Weber and Alpha, in a gentle dear woman. Mapotrapona, a macalon and that, imagine I'm the Cala Bigo, Hacom na foot. I was to come say my repota. So do not to cut that repota. Soon to cut. And I can interpret their customers. One day, take a soon to cut. Repota, what on our Bolan Nam the Cala Shasha now? Can you take a boss away? No, I can have boss and the money. Upon the person, I'm there to talk down at who. I get to imagine I'm the Cali kitchen and imagine I'm the Cali police. And I get a gauge dodge. And imagine I'm the Cali to live large. What do you go? What do you go to maintain no when they live? Imagine I'm the Cali be a Kenya on our own Kenya. And then go to the local woman after for HMM. Also, what's more when I actually crack the money? Okay. And then no guys now eat whatever DOS says goes. We want to be watching I know. Open now whatever DOS says goes. Open now what it is DOS. Get it also on the DOS members. Get it to Saka. What kind of a human being is he? Because actually never now control ego. Actually never now control the affairs. How? Or for the second question on dead. These are brainwashed human beings that cannot think. So only a cook important on a webby web. Oh, yeah, now don't know what Biafra. Oh, John Mate. Or what can you be? Oh, not much. So when you want to show me, and the Eddie and the kind of my human enemy. Oh, when they are ready to take the bullet for him because I never take the money. Oh, John Munez and Bo. You need no money any more. Imagine I'm the Carlo. Where is there in Kenya? Am I not here for Bulacano Takano? So why you put it? How much I see you put it because of one of the Nigeria in Kenya? Yes, I could cheer Cola Nigeria. One day I could cheer you. Now the Carlo wouldn't own a beautiful woman near what can an IPOB may have his confidence. So that whatever secret Yagano. Only not touch under in your own name, Yamaya abandoned. What the Maya? Come on, I have you we have to check Pomaya, and when I saw Reb Bonilla, so who took an out of my hip. I'm imagine I'm the kind of I got boy when I got talking about. Imagine I'm the kind of gather Kenya, you win the money. Imagine I'm the kind of being a Kenya with a woman, no baby. More than we say. Imagine I'm the kind of happy roller. EMG Chikun Canao. One year have no flyer. Macana like he destroy image mother. Money quite higher the way. Also go to have a flyer when you imagine I'm the kind of you cook when they do Biafra. Have you? That's why Ophonia were seen not to put the no. Now drag media so that all not put up when imagine I'm the kind of half roller already had damage good. Now come to say here, imagine I'm the kind of we have of almost 1 year. Oh, yeah, no, I to be one time to talk more with propaganda not to put the no. And I have one to know what he implicates. In your jacket high boy, and I put him out. And we emotional blackmail, yeah. Imagine I'm the kind of be with wine like Kenya. Now, what the most expensive vehicle? Go to that place. Oh no, man. Imagine I'm the kind of around 18 years. I grab your son and give Kunka. Bobby and I'm attacking on my Facebook, my WhatsApp. Now, I'm pushing them who attack and I'm sure you or in on him. Or what attack? I don't know why in him. Imagine I'm the kind of around 18 years in Enugu. Zora Yulo. I'm going to more and I'm a girl. And one year I don't know. I'm looking for that girl. Can make interview. Go forward. Yeah, make sure men want to abandon. Who was a threat on why a threat not that girl. And I told that I know you may be that girl on that. Yeah, they deny. Yeah. Imagine I'm the color we hope where you so you may be like IPOB. You destroy like a league. The politicians say we are supporting IPOB. But in your name, oh, I get what you know about that thing.
That is why ha ji gba ya nkịtị. Ịhụ mgbe ịhụ na-eme operate ọpụta ya na-ekwu ha just gba ya nkịtị. Mgbe ọ bịaziri ha aka n'anya rụ ha aka n'anya ama mama na ndị a ga-deal with ana m eti ya mgbe ha sị ha ga-eme. Onye a kwesịrị ịma ihe o ji power, the small little power enye o ji, o kwesịrị ịma ihe o ji eme. Ha mọchụ ma onye ji bigger power. Ya bịara ha aka na bido blackmail ha. Na-etu hoshi. Maazị Nnamdi Kanu were abalị ya na ndị gọvanọ ego. Ya wekọtụta bịa mee ha accuse. That was what angered them. Ya bịa dị n'anya ya. Enwebeghị nke a wụ just I'm scratching the surface. Maazị Nnamdi Kanu dị corrupt and not fit to lead IPOB. Maazị Nnamdi Kanu mana ndị otu ya ọ dịgo ihe ọ na-eme ewu o shift ha ala mgbe ọ bịara n'ime nke mbụ hụ na onyonyo ha na ndị ọdọ ahụ na ụdị mmadụ ihe ọwụ ozugbo ha chọrọ iji ya mapụta ya pụta chọọ ha ozugbo chige ndị ọzọ ndị a na-ahụ na witness ya ka o ji echeche ha chige ndị ọzọ. He can use the devil while claiming to Christ. Okwu shere ya ike ya use the devil to solve his problem. Imagine Maazị Nnamdi Kanu romancing with a group who won the buy because of him. Enwe onye na-ahụrụ Gentle the Yahoo na foto ya agbagbo ụmụaka atọ ndị otu ya. Enwe onye na-anụghị ihe ndị oke igwe bere n'akwa ihe Gentle the Yahoo mere ha. Ya na-ekwo everywhere. Mana ide atọ meet iwe gịnị wụ solution law nọmsa tin security were na ego na equipment kwọ na ejigbo ụgwọ security obodo batahala onye ọbụla wi ha na-ama ha ma trust ha ga-ama ha otu aka asa isi wee laa na ndị otu. Okay, so having said this, onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị, remove emotion. Anyị ncha na-achọ ofu ihe. Ọnwụ na Maazị Nnamdi Kanu dị genuine. Ihe eme na anyị na-eme every night anyị pụta na-afụkpe na-ekwu okwu agịdị na-eme. Ka m gwuo na esemokwu m na Maazị Nnamdi Kanu. Esemokwu m na Maazị Nnamdi Kanu wụ division na ọ na-eweta wụ ihe butere ndị ma Sadiq Ubo one man jikọta gbukpọ ndị be anyị ma autopilots. No, I actually that division. IPOB must be in one place and under him under him and IPOB leadership and IPOB, that is what we want. All him I introduced to all him so I told you any other one. Once and when any other one. Is that too much for me to ask? Oh, ndị osi hit talk I just assume I can check where I got some of them by them. And osi hit talk. So no wonder ESN and Nnamdi Kanu na IPOB Musahamba. All the Nana Han on all, no one will have about Atletico and Dami. Hama no jihad can even leave with actually China. KG Chohan also you talk about the heavy bad. Because the band has a chop of the joke and when I'm meeting her. The band, near why I could win so, yeah, why I could win so late on this year. Apotasana, I assume to I can mention the apostle, come post a sign. Mapotrakona, a Macalon and Dajima and Nnamdi Kanu, how come na phone? I was to come say my repota. So do not to talk to that repota. Soon to court. I can interpret their customers. One name is soon to court. Repota, what on a Bolan Nnamdi Kanu Shasha now? Can you take a boss away? No, I can have boss and money. Upon the person, I'm there to talk with them as to who. In I get to Martin Nnamdi Kanu, kitchen and Martin Nnamdi Kanu police. In I get a gauge dodge. Mapuya Sokoto, not that no one I'm about tickets. Almost 500,000 naira. Now, Guinea Quena. Did you hear that Graham Nababia on a man on a number? When we have Sokoto Batambos, on a way of one week, on you. No, one scene our grandma didn't imagine the Kanu to live large. What do they go? Okay? What do they go to maintain when they live? Not going to be in Kenya, on our own in Kenya. And they're going to look like for HMM. Also, what's what when I actually got the money? Okay, IPOB. Now, so now, you don't know what over. Whatever, quite that iPop, I couldn't change up by washing. Or how would the genuine? Oh, when I'm asking them the color, and that honor. Makai, my one happened without the Biafra. So on up to when the Biafra, but I am working on Nishi, only honor. What was the idea I have to with the Biafra? On up to with Biafra, but I would go on show another yard. Go up without the Biafra. I hope. And then no guys now whatever the OS says goes. We want to be watching I don't open and then now whatever the OS says goes. Open the what it is them DOS.
Gịnị ka ọ sọrọ n'ụdị DOS mere mgbasị? Gịnị ka o ji saa aka agwa m simple na edisobere ya na ọsọ kọlụ ọba ka ndị achịrị achị DOS ha mba na enwere reason ọ gwụla ka mmadụ ji saa aka otu onye ọbụla nwere ụfọdụ ndị a na-atụ ya aka na-akpọ ndị a SDOS na-asa aka na owo otu eji asa aka. What kind of a human being is he? Because ọ chọrọ ị na ebe ahụ na-control ego, ọ chọrọ ị na ebe ahụ na-control the affairs n'ime nga. How? Ụfọdụ sị gị na ọ kwesịrị nọ there. These are brainwashed human beings that cannot think. And I believe one time Lord na-akachi m isi mma ihe m hụrụ n'ala Igbo, mma ihe mere n'ala Igbo. Unu makwa na nwa akụ nwata na-arọ ndị Izọgụ ebe ahụ agbagburu mmadụ 21 bịara ịṅụrụ onwe ha mmanya. Aga m that place. Ahụ m the widow of this man. Ụdị egbe ahụ abụrụ before Maazị Nnamdi Kanu gaa nga. Biko Maazị Nnamdi Kanu agaghị destroy ya n'Igbo. Maazị Nnamdi Kanu agaghị akwụwa a parallel organization. It has never been done. Maazị Nnamdi Kanu chepụta na nga ya ga mediation with IPOB. Why IPOB ya? Stay with IPOB. Ịhụ Maradona ya na ọnya ya na-anga ya front and back. Gịnị ka Maazị Nnamdi Kanu ji ọzọ kọme kpere ya ikpe win na ọzọ kọme nwetara award. Onye ọzọ ama shine naanị ya ga-shine. Ya achọ ọzọ kọme naanị ọnya a na-ekwuchara anyị. It was part one ndị mmadụ otu a ga-eti ekwu ya pụta. Onye otu esi apụta ihe owuwe freedom fighter. Ọ ga-anọdị enwetazie, ọ ga-anọdị put we pressure wee nweta the Biafra. So ụnụ na-ekwukwa okwu mpụta na ọ na-ewe m iwe. Ọ bụrụ eme gbasana ibe na enweghị nke na-ekwute ntụ na-achọrọ ka Maazị Nnamdi Kanu pụta. Ihe ọ na-apụta ime without Biafra. Ihe anyị na-adọ n'ụwa Biafra. Ụjọ ọnụmatị ọwọ ka dị obi. Ụnụ na-atọ m ọchị. So ụmụ ndị ọmụnụ gbuchiri ụmụ ya ndị eliselisi. Maazị Nnamdi Kanu ọkwa king na nke ahụ nọ. King. Ma mgbe ọ ga nga nke mbụ, ma mgbe ọ ga nga nke abụọ. Ihe ọwụwụ king ndị Maazị Nnamdi Kanu wụ nga na-atọ ụtọ. Ike ka ọ na-eziriwe. Ọ na-eri ihe ọbụla sọrọ ya na enyere ya access to anything egwu ya ka o ji eme. Kedu ọnọdụ ụmụaka ndị ọzọ na-eso ya nọ na nga ejide nọ na nga? Kedu ọnọdụ? That is ebe a ka o si agbaka m isi na ikwute okwu ndị nwanne so ha na-eme ihe Biafra. Ikwute okwu maka ndị nọ na nga agwụrụ ya wụfọ ka nga wụfụ ogiri akwụ. Iwepụtụ Nnamdi Kanu wụ mmanụ red oil. Ndị otu ya nọ na nga wụpụtụ na wụfụ awụfụ. Pụta nnọọ na-ekwusi ka ihe a ga-eme ndị ya nwere na nga asị king every day a na-aga eleta ndị mmadụ na-ewere ego akpa ha gbaa plane gbaa moto ga leta na Sokoto. My question is ndị otu ya ndị ọdọ enwekwa otu maazị ga-esi pụta gwa ndị lọya ya enwekwa arrangement visitation ndị otu ha ndị ọdọ a na-ekwute ahụbeghị m ka lọya ha kwụrụ ọtọ before gaa na prison so na enwe ndị 5 IPOB nọ nga maazị ha bịa leta ha. It has never happened. What kind of a leader is that? Mba ọ ga-egoro ha anya ọka a ga-esi agha eme na-agba celebrate ha onye ojichi na ọzọ kọme nata award ya anụ ya sat ọzọ kọme ọ bụ na nga a na-ekwuchi anyị ntị tekwa time unu ihe gbasara mama ajọ ga-apụta gakwa m asụsụmatụ ka anyị ọgwụ ya hụ na okwu echere ike ya aka agaburu faịlụ ya mgbe ọ hụziri ebe okwu ya agabụzie faịlụ ya mgbe enwere otu ochi kpọtụ ndị IPOB na ha bịara leta m nso osetiala ọhụrụ ebe ihe a na-akọ otu onye IPOB. So, before Maazị Nnamdi Kanu enwere m 3 demand ndị ụlọ ikere ga agwa ya ụnụ chọọ ka m kwụsị ihe m na-ekwu. Enwere m interest na your job. Number 1, ị ga-eme the right thing. You have to do the right thing. The right thing wụ ihe form wụ IPOB ya wụ otu ihe Ngozi Orabaeze kwe mana Maazị Nnamdi Kanu sakri Ngozi Orabaeze from IPOB. Anụkwa m na ha na-aga ayọ ojemefọ ya tiata. Maazị Nnamdi Kanu ahụ na this war battle ọ na-adazi ada ya ọ na-abọzi aja nke onye mmiri na-eri ya agazi bolite ndị ọtọ pilot no reject senator enyi na ya abalị bịa na the floor of the Senate kwuo na ha agala Nnamdi Kanu na just enweghị anything to do with him na ndị ga enwe ekperi the same ekperi ma mgbe ọ ga-aga hụọ disgruntled IPOB members achọrọ atụmatụ sị na ha mba ha gịnị mba dudu ka gịnị naanị ntọ na ha Okechukwu ha Ikechukwu onye bịa kpọkọta m na WhatsApp kakata zara keta eze m chọkata ekwechi na nwere ihe ọ na-asa ya ala dị hapụ m aka naanị ntọ na ha achala ugwu ha njide aka ha wụjuchie ha
ndị etiketa mgbe enwe ya tụpụrụ ha ọnụ ahụ na mmiri ahụ na ọkwa mmiri na-eri ha ihe ahụ na ọgwụ ihere ka ji mkpa bala Nnamdị họrọ ha 100 men. Nnamdị ama na ndị be anyị emepela anya ihe na ndị na-achị mere ahụla 100 men na ndị Igbo studio X you get out. Nnamdị kwe n'ọdụ ahụ taa Nnamdị ndị Igbo asala anya mana ọ final burial ka ị na-achị ma onwe gị ya or you don't know. Ọkwa ihe amara ji ahụ isi ahụ ọmụnwa onye lara ala Igbo tigide mkpu pịagide ọkụ pịanye ọkụ onye nwe onye pịalide anyị mana eziokwu ka nji aga maazị m ga-ekwugide eziokwu a Igbo anụgha dị eziokwu ayọrọ gị biko ka m bịakwa gị again maka ndị sị na nna nwe mkparị nọ here ihe awụ hot truth. Maazị Nnamdị Kanụ kwenye ezigbote ọnya so that nwe onye ga-abịara ebe eziokwu anụ ya ka na-ekwu. Okay, gwa na Maazị Nnamdị Kanụ ihe ewu nwere onwe ka a na-azụ a na-eme ya with every honesty, sincerity, unity of purpose. Biko no this demand wụrụ ihe ọjọọ na nwanne m ọ ga-awụ ihe ọjọọ. I'll continue to say it. I want peace. Na ihe ọ na-eme ndị iro Oshinokwu ka m gwa unu the agenda from Iran. Ihe America ji asụgbu Iran now enwere agenda to Islamize the whole world. Unu mana Nigeria so na Islamic nations. Buhari iwe onye isi ha ewebata ya na Nigeria. Ha bịa gbakọ civil war ha na ndị Igbo hụ na ndị attack kwado ha by surprise. They can pull out anything at any day. Ị na-ekwukwe na ha dị disorganized. Enwe na emekata na ha dị organized nwe ọgụ na this present day. Nke ha gbachara ụwa niile ha gadalili ha they now planned it. During the way we have go one chapter with ihe get after this our papa anyị anụ Zik mere. Hụnụ manọ na Yoruba land ka Zik gara asylum na Lagos. So omume Zik na some other people here dị ike Nwachukwu ha mere go one feed na ọgwụkwa na-eji ego na ha ga-anata some people. Ya wee kwuo ya na ọnwụ na ya ma ya ga-ewest wee go the civil war. Ya ka ebrego kpọta n'ala Igbo alọ the civil war. So Buhari na Tinubu kpara nkata n'ọta ka ha ga-eji tega ọgbaghara n'ime anyị ji aka igbuchi onwe ha just were ala Igbo simple. And mana nwunye Tinubu okwu na ha ga-eme ụmụ anyị inherit na Lagos. So otu ahụ esi wee ke South ndị Europe ji wee ke Africa ka na ndị Yoruba na ndị Hausa ji wee ke anyị na Nigeria with the help of Britain. Luckily ihe ala ike ụmụaka ji ke fọm IPOB anụnwa. IPOB without ESN maka number one ihe m ji na-eshi ọnwụ I sustain this IPOB wụ ya wụ the only otu dị neutral now. Federal government na-ejire n'aka. Federal government jawa politicians ha jawa traditional rulers ha jawa PGs ha jawa churches. So this IPOB wụzi ndị kwechiri and ndị Igbo esowezi ha. So ya wee problem nyere ha wee kpawa dị nkata kpabie na the best thing wụ enwe ike ijide this guy tụọ ya na nga achọzie ndị of course ndị gọvanọ anyị tiri aka na due to fallout ha na Maazị Nnamdị Kanụ. Ụnụ na-akpọ Dev Umahi ọnụ gaji na Dev Umahi ego n'obiri Maazị Nnamdị Kanụ iwe o ji wee gwa Maazị Nnamdị Kanụ na ya ga-afọm mpaghara IPOB kwatuo IPOB a na-ebrish ndị gọvanọ anyị mana ha bụrụ ezigbo mmadụ. So ha wee na-asọpọtụ ọkwara ihe ha na-eme ha chịta 8 kilodo ha na-asọpọtụ Nnamdị n'okwu ka ama m ihe oge nwe isi ọ ga nabalị n'ahịa bịa pụta n'ọkụtụ ya pụta bịa dị n'ahịa ya evidence nọ na nọ ọtụ ụjọ na-atụ ya pụta bịa dị n'ahịa ọsụ nụ ntụkọ evidence nọ para abara maka agbara nkịtị na-ekpuchi ihe niile. So ihe m na-ekwu uwu 3 things. Number 1 IPOB ga-awụ 1 otu ahụ ọ dị ha hụgburu ya isi ya achọ ha wee gaa nga onye ọzọ ga-achị. Mgbe Mandela nọ na nga onye Oliver Tambo chịrị ya Mandela nọ nwayọ na ọ ga na-enye aka na haji haji. So ọ ga-anọ nwayọ na nga onye ọzọ ahachi IPOB chọọ IPOB. That's my demand. 1 2 ESN must be 1. Ya stop Emmanuel nwanne ya from that criminality ọ na-eme in the name of no ha na-ebido. Ndị Igbo nọ ga na-anụ ESN n'ọnụ njide ka ọ bụrụkwa joke ịma n'otu aka Simon Ekpe bido like joke anyị gba nkịtị na-ele ha. Ngozi Ọrabaeze ebidokwele na ha na-akpọzi ndị Igbo worldwide a ga-enweta IPOB worldwide nya ka egbuzie ụnọ na akwụkwọ ahụ iwasata ihe ga-aghọtachi ha na-ekwu. And eme ya ndị Igbo anyị file so na gasana na IPOB na Nnamdị Kanụ ndị mmadụ ekwokwu ya innocently ihe ka Maazị Nnamdị Kanụ na-aghọ onye echi ụgba na Ngozi Ọrabaeze pawa baa ha aka na onye ha ọ chọrọ inye ha parallel ESN wee ha gwe mmadụ ụgbọ na akọtara ya agụgọ ikekwe otu onye yuzo nwanne ya na enwe nwa ndị ọzọ ga-eyuzo ụgbọ na anyị na ọnda ya nọ ya na anyị na-ewote. So biko ESN ga-adị nwaanyị ka ịrụ ndụ at least amara n'ọha. So ị ga-apụta mee statement
Then any suspension, which is social media, it's finished. In how got I get one you can't divide your house in and when watch it, or what you can do. So long as he divided the day, they attached to Methuselah and Dota, 100 men and Dota, Simon and Dota, or what you can divide. Okay? Screenshot on them, I don't want screenshot on this one and that. Then, no, screenshot on this one now. Huh? Gone away, Shemechi. Screenshot on cap. Screenshot on ya. So I'm waiting out on the game now. What on the I'm waiting out on the issue. So, on men can. Yeah, disassociate one way from autopilot. Because Senator Naya body the bring to say like people like me here near the corner floor of the Senate. All what this man stand there shorty. I say I'm a Sean, yeah, we propaganda, and me bram tank, yeah, one more the mesh shield. I'm on a fence, so I'm on a window. Yeah, motor sibling. I'm also like I get those 7 cars. Oh, one more match. Ebu ocean ends on your grammars on and when Danny put that, yeah, Patani higher. A room of the mesh shield. Nami open of Tiffany and Dami how the police. Yeah, motor shield of fair forward is up here. Condom. I know the one chance there. God, I am in Israel. Ndebros, so it's obvious. Now, some posters on a missing person. It can go magic. But I question I got for you, baby. I got up and go to Hagana for you, baby. Ndami Babu Bruce. I'm the my window. I mean, you're trying to pour your motor. My window. Screenshot on ya, waffle. It was show more his. Nga no bro so ya chefo na enwe ndị tiri ndụ ha enyi na ya bali be na ndị stand ya short ọ chọrọ ịma o use onye apịtọ ntọ hapụ ama m ihe ama kọtụ kwa enyi na ya bali be tai akụ enyi na ya kpukpu m na-ele nwoke ke ihe nke wụna anyị na-akụ aka na blame ndị amị why law ya violate his bail conditions ihe niile asị ya mere na bail ọ mara na ihe niile ahụ ọ na-ekwu kọtụ ya eruola ọ gaa kọtụ ọzọ a ga-eme ya arrest ya na-atacha ụmụ mmadụ ya bịa protest ya provoke ndị amị atacha ụmụ mmadụ maka ọ chọrọ ịgba ọsọ na fence mama aha m ga-akwụ ụgwọ na ndị otu ibe ka oke mara n'ọnya mama ihe m ga-akwụ gị ụgwọ na ndị otu ibe ka oke mara n'ọnya onye ka a na-aghọrị screenshot ọ na ya busawa ike igbo naanị ya agakwa n'obodo oyibo ozukwu ha ike ya napụtakwara onwe kama ọ ga na-ekwu ihe gbasara mmechi ọnụ ndị na-eme ihe nwere onwe a na-aga diplomatic movement na-achọ sọpọt ọ chọghị ahụ nwere onwe ihe ọ chọrọ ego ahụ a na-atọ ya na-eburu na-ebi na ngalaba all over the world ka o si ya ụmụ ndị ogboko ọbụla ọ pụrụ ebe ọ pụrụ ya zụ ụlọ deme ọ gwọrịgide onye nke ahụ gwọrịgide onye nke ahụ chịchọpụta ya ṅụla gị isi ebe ụnọmakwa na Ethiopia enwe mgbe anyị nọ enyete ya na Ethiopia ụnọmana na Ethiopia ka e bụzọ Maazị Nnamdi Kanu arrest Ethiopian gọọmenti ekweghị ya repatriate ya Ethiopia wee kwesị ya si na country hapụ kama ọ ga-anakwa na Europe agwakwa ya si ya don't come to African country a ga-enyede ya ebe ahụ ya abịa Kenya ozugbo enyize ya were propaganda ya bụ echi na Asanwo-Oro bụ echi kedo very heartless human being bụ ndị DOS n'ọnwụ onwe ha ba ntụ na-ebe ọnwụ na ochie na ọfụ na awụdị net ọ na-apịa n'aka na tipa baja ndị IPOB must fix IPOB. Maazị Nnamdi Kanu must stop this nuisance ọ na-commit here and there. No apologies. Ọ na-commit onye na-amadị ihe wụ nuisance. Nuisance wụ ịkọsọ ọgbaghara ịkọsọ agharamagha ọ maka asọ dị na bekee elu ote nwa mmadụ ga-eji bụrụ onye isi ndị IPOB DO ya jụọ na ya gwa m ya amana mma ọ mara na ụdị mmadụ ihe mbụ chọọ ka ọ telụọ ya ka m lawa nwere nsọ m ga-aga nkwute ọkwọ ya sụchapụrụ ihe niile a no maazị biko ị hụrụ smartness mmadụ nwere mgbe ọ na-eru ndị mmadụ mara ihe especially ndị Igbo mara ihe maazị agwara m gị na nga sị na ihe a na-eme na ndị Igbo nwa mata ụdị mmadụ ihe bụ I told him in prison eziokwu m niile imechachi na Sokoto apụta a ga-estonu ka ọ na-eme ya agwa ndị mmadụ stone this person stone the onye ndị dịrị ụmụ ha will never forgive him. So the best thing ya wee kwe nwayọọ tụpụ ọnwa ahụ build IPOB ya back gbapapụcha onwe ya
Oyo no ya okokos na na aga ka nwadibi. Oputo IPOB in order. Ndị will support him. I guarantee this Chinasa Nwuru na Chike Doziem and this led DOS with them. IPOB will go places. IPOB can be doing a video. But can I say in elections? No. With after this struggle, after this fight now, IPOB survive via Okorona and when a pattern. On him and ANC. Because they now get diplomatic. Here and in South Africa. Oh, na imagine the kind of handy IPOB I can know. How quickly when they get meet in South Africa on behalf of Undigo. How can you put I was on the Kurundigo? But can I jump government? But I open here, German 101.